One day, m kpọọ all my boys, shop niile m nwere na Cotonou, m sị ha, ngwa, wee na akwụkwọ bịa take banụ stock. Each store, each store e take stock na ya, m sị ha gbachie ya. Each one na e take stock, gbachie ya. Ha dị surprise, ah, keke ọga sikwa e take ya stock, agbachie shop. Si ha nata ụlọ, ha nata atọ na sị ha, onye ọbụla kpọrọ parents ya wee bịa. Onye parents ya na-anya kpọrọ guardian nso bịa. So fa niile abịa, nwee address ya, si ya fa niile sipụla bless ya, si ya na that shop, store, store m niile ahụ, ngwaahịa niile ahụ dị ya na mụ dashia ya uru, akele m ya.